ụtụtụ ọma nụ Igbo bụ Igbo. Igbo m ji eme ọnụ, Igbo m ji aga mba. Ama m na anyị niile bilitere ọfụma n'ụbọchị taa. Anyị na-ekele ọbasi bi n'igwe na o chere anyị ruo ụbọchị taa. Ọkpụkpọ okwu anyị ji bịa n'ụtụtụ taa ihe gbasara etemete dị iche iche, ma nke anyị ga-ete oge anyị na-agụ nrụ na nke anyị ji aga ihe mmemme. Anyị ga-akpọbata ofu ada dị mma ga-eji anyị kụziere anyị otu anyị ga-esi na-ete etemete ahụ. Unu ọbọọla chi. Aha m ka bụkwa Chinwe Ebili Igbo ọma. Tupu m na-aga n'ihu akọ ihe dị iche iche gbasara etemete n'ụbọchị taa, ka anyị gaa n'ime ụlọ ka m kpọbata nwanne m nwaanyị ga-eji anyị otu anyị ga-esi na-ete ihu anyị ka ọ na-amasa nwa. Nneọma, ndeewo. Ị bịaruonu na isi mbido TV ebe anyị na-eme ihe na-enye obi ọma na ihe na-ebutere anyị ego dị iche iche n'akpa ka ịma anyị ga na-eme. Ama m na n'ụtụtụ taa ezinụlọ gị dị mma ma gị pụtama, a ga-adịkwa mma ma ị laruo. Achọrọ m ka iji ọnụ gị kọwaa ya onye ịbụ na anyị na-eme na ebe a na-alụ gị. Ndewo ndị be anyị bụ ndị ọma na-ege ntị. Aha m bụ Oriakụ Nkemakọnam Ugochukwu Nwosu. Abụ m onye Ifite Ọka. A na-anụ m na Uhuori Ukpor, Nnewi South. Ọ dị mma, ndeewo nne. Kekwe ihe na-ahụ ka anyị nụgodo Igbo na-ege ntị chọrọ ihe na ihe na ihe na-arụ bụ ihe ndị oyibo na-akpọ ya makeup, ya ịhazi idozi mmadụ. Like ọ bụrụ na ị na-eme mmemme, ụdị mmemme ọ bụla ị na-eme, ọ bụrụ ịkụpụta nwa n'ụlọ ụka, agbamakwụkwọ, imepe ụlọ, ọ bụgodị ma birthday, ị chọọ ka edozie gị ka ịdị n'ụdị, edozie gị ihu gị, ị na-amụke dịka kpakpando. Ya ndị Igbo na-akpọ ya makeup. Ihe na-eme nakwa gasị ihe ndị ọzọ like isi, ịkpa isi na anyị ga-abịa na ndị ime mbọ na bead ka anyị bịa ikwu n'ụbọchị taa otu ị ga-esi na-ete etemete ma ịchọ ịga nka na ịgụ weziogwu ọrụ ụtụtụ, otu ị ga-esi na-ete etemete, otu ị ga-esi na ịchọkwa ịga ihe mmemme okwu anyị ji bịa n'ụtụtụ taa. Amụtụkwa nke ịkụziere Igbo dị mma na-ege anyị ntị n'ụtụtụ ahụ. Ịchọ ite etemete n'ụtụtụ, ma ime ndị na-ete n'ụtụtụ, ma ndị na-ete n'ụtụtụ, bụ ndị ke na-ete n'ụtụtụ, ndị onye chọrọ ịgụ ọrụ ọchọ ibido ka otu ọ ga-esi ebido. Ọ ga-abịa sama ihu sọsọ ihu ya, ọ ga-awasawa ahụ ka otu ọ ga-esi ebido na mbido. Ọ bụ na ị na-alụ ọrụ oyibo ma ọ bụ nke ọ bụla ị na-ara ndị ịchọ ịpụta ụtụtụ, ime ihu ga-adị mma na ya befe pụọ. Ịpụta ụtụtụ, ịbanye ebe ị na-awụ arụ, iwere nke a na-akpọ face towel nke eji eficha sọsọ iru, ọ na-adị obere. Iwere towel nke eji eficha arụ, maka ọtụtụ ndị mmadụ na-adewe ma towel eji eficha arụ wee na-efichakọta ma iru. Anụ nke anụnwa na-enye ụfọdụ ndị ndị arụ ha na-adị ya na-akpọ sensitive, pimple ma rashes. Ọ dịghị mma ịdị na-eji ofu towel ficha arụ wee kwụ efichakwa iru ihe. So ịbanye ebe ị na-awụ ahụ, ịsa ihu, iwere mmiri dịtụ nwa obere ọkụ, ịsa iru, ịsacha iru ị gaghị eji ogbo wee bịa saba ihu, ichie ncha n'aka, iwere ya saa ihu. Igbo na-ege ntị, ana m ụnụ anụ ihe ọ na-ekwu ọfụma ọfụma. Ịsa ahụ anyị megịrị, iwere mmiri dịtụ warm, ya obere ọkụ. Ọ bụrụ na ọ ya dị nnukwu ọkụ, ọkwa na ọ ya jụọ, just warm water. Iwere ya itinye ncha n'aka gị, ncha ahụ ihe ya echiwe ya n'ihu, ma iwere ogbo saba ihu. Iwere ya ichicha ya n'aka gị, were ya chie n'ihu gị, were mmiri ọkụ ahụ sachapụ ihu gị, then iwozie arụ. Iwụcha ahụ pụta, iwere obere towel gị, face towel, eficha ihu gị.
then ịbanyezie ịkwadochazie ọrụ iweta ihe iji mekọ ihe iji ahazi ihu gị iburu ụzọ o nwere ka a na-akpọ primer nke a ifichara ihu gị a ịma na ntemete a na-ete enwe nke ndị na-enwe oil skin nwee ndị ke na-enwe dry skin achọrọ m ka ibido ebe a ndị nwe dry skin ke nke ha ga-ebuzete ndị nwe oily skin ke nke ha ga-ebuzete ndị nwekwe normal skin ke ha ga-ebuzete ka ibido ebe a na-akọwa ka anyị na-aghọta ihe na-ekwu. Ọ bụrụ onye na-enwe dry oil skin o nwee ude na-adị mma ite ibu ụzọ wee tee onwe ike dry ya the oil isi ihe sọkwa heat ya mee onye ahụ mmanụ ahụ agaghị apụta ya n'ihu. Yes, so ọ ga-ebugodo ụzọ tee ude ahụ o jide dị mmanụ then ọ bịazịa weta eye pencil ya buru ụzọ mee nke a na-akpọ eyebrow carve eye pencil because ị na-eji ọrụ si need ho ịbịa mewe too much hair mewe nnọọ nke hair just eye pencil gị carve kwa ha na ọ dịkwa ha na okay, that is your eyebrow, carve your eyebrow ọ dịkwa ha na okay, tinye your lip gloss then obele powder after ka itere ude mmanụ ahụ nke na-ejide oil nke na-ejide mmanụ itere ude nke na-ejide mmanụ ike abụọ eyebrow gị then ite nwa obere powder tee lip gloss ma lipstick ihu ga-adị na okay. Ịgawazịa powder anyị na-ekwu a ga-ete n'ụtụtụ ọ nke a na-akpọ loose powder compressed powder compressed. Yes, n'ụtụtụ onye chọrọ ego ite ụmụ foundation a ọ na-enweka m isi ọ bụrụ iwu mana ịchọkwa itekwa ya ọ ga-enyekwa aka bupụtakwa ihu gị kwa because ite foundation ịma foundation abụọkwa nke ahụ na-ekwu ị ga-etegodi ya ejide ihu gị ọ na-enwe nke a na-akpọ primer nke primer wee mmanụ a nke primer mmanụ a na-eme ka ọ na-ejide ma oil wee ka na-akpọ primer. Yes, ọ na-ejide ma oil ma heat. Primer onwe kọlọ iche iche enwe onye ojii onye dị ọcha enwe nke onye ojii nwee nke onye ọcha ofu primer o nwere ihe dịka nọmba ma anything onye ojii nwere ike iyuzu onye ọcha nwere ike iyuzu mana o nwekwara ọzọ nke ka dịrị like ọ bụrụ onye like nke a ngwa gị onye oil face ma onye heat na-eme mgbe niile ọwụhụ primer o nwere ihe ndị diabetes a na-eyuzu a na-akpọ ya milk of magnesium ndị na-emekwa na-ahazi ihu mmadụ na-eyuzukwa nke ahụ kadịrị ejide ọ na-akadịrị ya dry face ọ bụ na onye adry ihu mmadụ ọ bụ na onye na-enwere oil face. Yes, onye na-enwekwe n'ọchịa ọ ga-etekwe primer ma na-ebido ite primer. Yes, primer dị nnọọ mma nnọọ ọ ka iweze ya nọ like no all the first foundation ọ bụkwa na itecha na ite foundation iji wee ite primer ị ka ga-etekwa foundation a ga-ebupụta powder gị tezia powder ọ ga-ebupụtazi powder gị ma mee ihu gị ọ dị ọma nọ ma ọ bụ na enwe ma pimple ma rashes ma ihe niile foundation a ga-enyere aka concealer ya zotu ụmụ pimples ndị a na ụmụ rashes dị n'ihu gị ihu onye ahụ. Ọ foundation a na-emechi pimple ka ọ concealer ka ọ primer ile nke na-emechi pimple maka eme ndị na-enwe okenye atụ n'ihu kedu nke ha ga-ete ga-emechi ụmụ atọ ma na-ebido ite makeup concealer. Yes, concealer ọ bụ na onye nwee pimple like pimple iburu ụzọ iwere concealer idete n'aka primer before concealer. No, primer is the first. Yes, primer is the first. And then your concealer the second. Yes, you will look concealer no after itecha your primer you will look concealer itupocha ya
na ebe ahụ ebe ahụ ọ bụrụ pimple bụrụ anyị tụpọcha ya hapụzie ya ọ na-dry ka ị hapụrụ ya ọ na-dry ị na-ete ị na-draw your eyebrows mgbe ị ya drọchazie ọgwụ by then nke ị tụkwara atụpọ na the pimples adry ego then itezie foundation. So igbo bụ igbo ama m n'ụta ọsọ ga-ebu ụzọ ete nke a na-akpọ primer. Itepụ primer gị tee concealer nke na-ezo ụmụ ihe atụmatụ nọsa gị n'ihu. Concealer a na-ekwo ekwo nwanne m nwaanyị concealer onwe kọlọ dị iche iche ma onwe nke ndị dị oji nwee nke ndị dị ọcha. Yes, concealer nwere nke ndị dị oji nwee nke ndị dị ọcha. Onye gaa n'ahịa chizu concealer gị jọọ ndị na-ere ya ịdị oji nye m nke onye ojii ịdị ọcha nye m nke onye ọcha asọrọ na-ekpuchi ụmụ atụmatụ a na-anọ ndị ifọ n'ihu a na-akpọ pimples. Itesazie concealer gị hapụ ọkọ obere kpọọ gị tekwasịzie foundation n'ihu. Ọsọkwa ite foundation gị tee concealer ọsọ gị bụ ụzọ tee concealer tee foundation temezie ihe ndị ọzọ na-eso ya ọkwa eziokwu nwanne m nwaanyị ọkwa ihe ukwu bụ ya. Itesazie foundation ele nke ọzọ a ga-etekwa itechazie foundation itezie powder nwekwe kọlọ dị iche iche achọrọ m na-akọwa igbo na-ege anyị ka anyị na-aghọta. Yes, o nwere kọlọ dị iche iche just like concealer nwere nke ndị ojii na nke ndị ọcha. Onye dị ezigbo ọcha ya na-ewere nke onye dị ojii tee mana onye dị ojii na-eje were nke na-acha were ete ihu ya achawa n'iche ahụ ya achawa iche so onye ọbụla nwere kọlọ nke ga-amach ahụ ya. Tupu anyị na-aga obere ezumike ihe ọzọ m chọkwa ịjụ eme ndị na-anọ ha tee sọ foundation anaghị ete powder ihe a na-ete sọ foundation ọ dịkwa mma ite etemete ha otu ahụ? Ọ dịkwa mma o nweghị ihe ọbụla mebiri i decide okay ka anyị ghara ite powder ka m just tee foundation. Ite foundation a ị ga-ete eyebrow ma under eye. Eyebrow a na-ete n'elu anya maka a na-ekpe eyeliner a na-ebu ụzọ ete eyeliner ma na-ete foundation nke a na-ebu ụzọ itecha foundation ị bịazie tee eyeliner maka ọ bụrụ na ị buru ụzọ tee eyeliner ị bịa tewe foundation ị nwere ike ihichasị ihe niile a na-ete ete ị ga-ebu ụzọ tee ya ma na-ete eyeliner dị iche iche. Ọ dị mma igbo bụ igbo anyị ga-aga n'obere ezumike anyị lọbata ka ada anyị nwaanyị jikwe na anyị otu anyị ga-esi na-ete etemete ahụ mana anyị na-ebido ite etemete ahụ ọ ga-azasị ụmụ ajụjụ dị iche iche anyị bụ akwụkwọ bịa n'ụbọchị taa anyị na-abịa.